N'ọzọ dịka ibe ya, n'akụkọ banyere njem prezidenti ala anyị bụ Ahmed Bola Tinibu bịara wee gbapee ọrụ n'ime Anambra steeti nke gụnyere obi gọọmenti dị n'Ọka nke nwere ebe obibi gọvanọ ya na nke osote gọvanọ, tinyekwazịara ịrụ ọrụ ha tinyere Presidential Lodge ya na ịrụ ọrụ odeakwụkwọ wee nye gọọmenti steeti ya bụ enwe nwekwazịrị nnukwu ụlọ ezumezu amphitheater na ihe ndị ọzọ. Prezident gbapere ọrụ ahụ nke ndị nọ n'oge ahụ gụnyere Gọvanọ Chukwuma Soludo bụ aka na-achị Anambra steeti, ndị gọvanọ sitere mpaghara South East Bala Igbo ya na gọvanọ Borno steeti nakwa ndị ọzọ eji okwu ha abụ izu n'ala anyị ya. Kenechukwu Chukwudị bụ onye nta aka anyị nwetara ọnụ mmiri okwu ndị mmadụ mgbe a na-emepe ma na-agbape ewumewu ndị ahụ kirie ihe ọ jụtara ha. Na-ahụ maka ego eji arụ ọrụ na ihe mmepụta ya bụ Chiamaka Nnaki kọwara na Anambra steeti na-agba mbọ ka ọ bụrụ ebe ndị mmadụ ga na-abata ma hụ ọtụtụ ihe dị iche iche ha ga-etinye ego ha na ya, bụkwara ebe ndị mmadụ na-enwe obi aṅụrị site na ihe ụtọ na-enye ha obi aṅụrị, ma kwukwa na ịlụ ọba gọọmenti ahụ bụ igosipụta mbọ gọọmenti gbagoro ịhụ na Anambra kwudosiri ike. Kọmishọna na-ahụ maka gburugburu bụ Maazị Felix Odumegwu kwusiri ike na ịgbape ụlọ ọba gọọmenti akpọrọ gọọmenti haus dị n'Ọka yanakwa ihe ndị ọzọ gọọmenti Anambra steeti lụpụtagoro gosiri na Anambra bụ obodo na-aga n'iru, bụkwara obodo nke ndị mmadụ ga na-abata na ya wee na-ewepụta ihe akụnụba akpọrọ investment n'oge adịghị anya. Onye bụvu minista nke ihe gbasara ụmụ nwanyị bụ ọkaiwu Uju Ọhanenye lụtụrụ aka na kamgbe ejikee obodo Anambra steeti na-enweghịbe ọba gọọmenti kwesịrị ekwesị nke ọkammụta Chukwuma Soludo lugoro bụ ihe ga na-eweta agamniru ma kwupụtakwa obi aṅụrị ya dịka esi gbapee nye. Ndị ọrụ nchekwa dị iche iche bụ ndị nọ na iru ọba gọọmenti ahụ ma na-echekwa ya ma na-enenekwe ndị na-aba ma na-apụtakwa na ebe ahụ. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.